achara ihe a na-eji na-esi ya bụ ọkazị mgbe ụfọdụ kwata egwere olugbu sie ya ofu a mara mma nke ukwuu ọ bụ na ezi nri ndị ozi ite ishọt bende na-eri ya wee na ezigbote isi okporoko chara acha mara mma ya na azụ ya na ọghọm ọkwachi ka egbere ya sie ya ka egbere achara tinye ya were ọkazụ tie ya ya ọrụ arụ ọ na-atọ ụtọ nke ukwuu so ọ bụrụ na inwekwana achara ga-ewere ọkazụ mgbe ọ bụrụ na inweghị ọkazụ ga-ewere olugbu na-amakwa ya mma so ọ bụ ofe dị mma nke ukwuu ejighị ofe egwuregwu ebe ọbụla na-eme okeshọn ọ na-alaiki ka ahụ ofe a ndị ọbụla ri ya na-alaiki ya bikos a na-akpọ maka akpọma na-eshi ya ịghọtago so ebe ọbụla ị gara ihe ọrụ bende ụmụahịa ejighị ofe achara na ọkazị egwu egwuregwu ihe ọ bụ ofu amara amaala nke ọma a nakwara akpụ aka sie ya ọ na-atọ ụtọ nke ukwuu so ọ wee ofe achara na ọkazị egusi ebe a na-egusi rọma ya rọma kpụọ ya daisi irie ya otu ha na adị ya mba ya eziokwu. Thank you. Mami, wee ọzọ ị ga-agwa anyị maka ofe achara? Ihe a antị m kwuru ugbu a ọ otu esi esi ya a na-eweta ndị maara ofe eshi ọwụ onye ọbụla ịhụ gị si aga sie ofe achara maka a na-akpụ aka eshi ya akpụ ahụ ya akpụa egusi a na-akpụ ya akpụ a na-eti ya ọfụ nya ya anya ya kpụọ ya ruru wee n'ofe ofe efe dị ụtọ dị mma and a na-eji ihe ofe dị mma eshi ya azụ ọkpọ ọhịa eji esi okporoko dị mma okporoko ọhịa na-eji esi ya so onye anyị bịakwanụ ime ihe ejijụọla maka ya mkpuo ya onye anyị kwebazuo ebe a nwanne anyị nwaanyị nwunye di anyị bụkwa nwanne m nwaanyị ọ wụ onye akpọrọ ya n'ama agbọ ebe a na-akpa ama agbọ ama senta so alụọ ya ebe a so imeela nnụla you're welcome udo dịrị gị nụ Gị na gị ka ihe dị iche iche eji esi ofe achara? ọkazị ọsụ egusi ha na-ebu ụzọ sụọ ọsụ ya dịka pawuda ga-abịa were egusi a misie n'ọsụ a wite ose na nnu abịa were ikwe nye ya nyizie agbapụta mmanụ ụmụ ezigbo mmanụ ọ na-esi n'ime ya agbapụta ọ bụrụ mgbe ụmụaka na-enwe ọkọ isi mmanụ ha na-agbapụta na egusi a na-eji ya na-ete ụmụaka n'isi ya ala aha ịghọtara so abịa kpụọ egusi a mkpụọ ya akpụọ kpụzie ya chi ofe ya ọkazụ tinye okporoko azụ ọkpọ na isi okporoko so ha eji esi ofe achara na ọkazụ na egusi akpọrọ akpọ. Ndị Abia steeti niile na-eri ụdị ofe ọsọ ndị obodo Abia steeti niile ma ụmụahịa ma ụzọ akọrị ma bende Abia steeti niile ihe a isi ofe anyị isi mmemme anyị eji emekwa mmemme ọ na ofe mmemme a na-akpụ aka ma ịgba nkwụ ọhịa isi ofe anyị irie ya ga-ekọta. Thank you very much. Thank you. Ndewo.
Mà đang còn mà đang ngoài kia đã bị mẹ mẹ Okay, mommy, ofe gịnị bụ ya nne? ofe achara echara la egusi ọkazụ la egusi la azụ la isi okporoko. ndewo Ndewo nna. A sị na eji egusi esi ya. egusi Eko na egusi. Oh. Okay. emeela ya egusi ahụ Okay, atie gị. nke akpụrụ akpụ Echara ka mpandeleka. Ma ya ọkazụ abịala. nke abịa Nke a achala. Okay. Ewesa ọkazụ. ọ gara igwesa aka Okay. Atiewe gị. Okay. ọ dịghị achara ka wee oge eruola Mgbe a tiweziri ya ka m nute. mgbe e tiri Nye n'ihe m ha. oh Lele nke a. Nke a ọkazụ. Uche echara. Na-achala. Iwe akwụkwọ nri ọzọ eji ọsọ ọkazụ ka eji esi. ọ bụ ọsọ ya Okay. Ndewo. Ndewo nna. ha ka mma mgbe oge tụbara dị mma anya Okpoloko na azụ ọkpọ. Ma Ọ dị ukwuu. ọkpụrụkpụ ahụ. Ihe egusi akpụrụ akpụ. Wow, wow, wow. Okay. aka ha ya Lele ma. Sẽ để cả hơi ya Ngwongwo ofe. bao ya cả nọ kỹ nhở Sacrifice. Nke ogusi. Emechezi awụ ya nke a. ya eme ofe arụ arụ Okay, yeah. Nè. Hello, bisa apa basi punya nih. Oh, kwa mutaran dia. Omong punya ka Amerika.
Mgbe afakọta wee na-abịakwa ọchọ. Ka ya nọdụ eke ehi ofu wee na-abịakwa ọchọ. Egusi ahụ eji esi okwu achara. Oke, nke a na-awụnye n'ime ofe, nke a na-akpụ akpụ. Arọọla ya, akụọla ya, ọla ya. Oke. Arọọmala ya nke ọma, nke iyi ose. Arọọmala ya.